Ono nwa kpepụrụ urewure a ọ na-agbalịala mana unu ekwezila ka urewure na-anọ abalị 3 abalị 4 otu izu ụka tupu eme gịnị ekpopụ ya. Unu ekwezila ka urewure na-anọ abalị 3 otu izu ụka tupu eme gịnị ekpopụ ya. O nwere ala ka esi mechaa clean up si kpopụ ya bụ urewure otu ihu maka na urewure na mmadụ anaghị anọ. Nkịta na agụ ọ na-anọ. We are not pigs. Anyị abụghị ezi. You know? Mere emechara ala clean up kpọrọ na ihe otu ihu mee gịnị kpopụ ya. Ọ na-agbalịala na nke onu mere mana ya emekwala ọzọ. O wee bụrụ ya ka ọ dị nwaanyị ọma ikwela na-ekwe nkokpechiri na ị gaghị agwọra m ya bụ abacha. Ewe m na-asị nsogbu adị kama aka onye wetere ka eji eso ya. Do me, I do you. God no go vex. God no go vex. Yes. You know, Uche, first to do, no dey pain. Na second to do. Na you first do me. No. Na you first do me. Uche, The no. one wey I go do you, e go pain you. You don't do. The one wey me I go do you, e go pain you. Ewezugo otu ihe otu ale hụrụ otu aka m na-aga otu ọ na-anya gị chekerere m. Ọ na-anya gị chekerere m. Ma alụwa nwaanyị abụọ. Enwe ihe dị like that. Gị hụ ya. Enwe ihe dị like that. Ị na-awa anya. Ịkwala afọ n'ala na ka ahụ. Ewezuga n'ọwa otu aka nna gị ị ga-anọ chekerere m n'anya gị. Like this. Anya akpọ akpịga nge. Ọ force gwọrọ gị abacha ebe ị na-ejighị ego. Uche ihe na-ejighị ego ya agụla gị lakpịrị gị mee otu chom. Mana agbalịala m. Onye nyere gị 2007 mechaa were ezie ya to 3000. Onye na-eji ego. Emechara sị ka nye gị 32. Gị kwechiri na amenyerere gị 10,000 iji agwọrọ m abacha ndị mgbọtọ. Leave it. Allow me to breathe. Si nsogbu adịghị na asị nka njikwa ohere a chetara gị n'aka onye wetere ka eji eso ya. Uche na you start am. Na you o. Na you o. Ị na-aga eme na ya ugbu a. You know, ọkwa ndị mmadụ na-anụ ya. Igbo ọma na-ege ntị ha ga-agbakwara m aka ebe. Uche na you first start am. So now is payback time. So take it in good faith. Ya bụrụ na abacha gị ahụ ga-akpọrọ m aga eluigwe. Agọzirila m. Anụ m agwọkwanụ. Clara agwọrọla m. Anụ m agwọkwanụ. Nonsense and ingredient. Besides, ịma ya abacha abụọ. Isi na-ebu gị echi ya dịcha asị Igbo. Kedu abacha ị gwọrọla? Don't worry. Aga m agwọrọ Madam Mary. Ihuru Mary the Slim Diva. Ama gwọrọ ya abacha. Mary ọ gwara gị na ọ chọrọ ịnyụ afọ. Ya nọrọ n'ihu gị Mary ọ gwara gị na ọ chọrọ ka afọ saa ya. Lele onye na-agba abacha. Ọ dị ego. Kodi Igbo mụrụ nze ma m ọzọ nke a bụkwa iji wee mee ka ị mara na anyị nọ live na Facebook, anyị nọkwa live na YouTube. Gawa na Facebook, gawa na YouTube, gaa kiriwe anyị live. Iru ebe ahụ nwune chọwa Eko FM 100.7, ISIOKWU FM 100.7, klik ịkpam. Zibatara anyị ozi n'isiokwu anyị ga-eleba anya n'ụtụtụ a bụ nke gbadoro ụkwụ n'ọgụ na-aga n'ihu n'etiti mba Iran, mba Amerịka na mba Israel. Ihe a bụ okwu anyị kpụ n'ọnụ ugbu a. Ihe a bụ okwu na-ada gbim n'ụwa ka ọ dị ugbu a. Ịma asị mmiri ụgbọgịrị gbatara ka a na-eji esi ya anaghị ahụchakwa n'ara jego nwa akpụ. Ka ọ dị Trump Chiemezie nwabụ ụzọ onye nga ọkpala aka onye ọha ji ebewa ya bụ Trump apụtala jụ ka ya na mba Iran nwee mkparịta ụka udo. Trump agwa mba Iran na ọ dịla too late to talk for anything negotiation. Ihe dị otu ahụ adịghị n'ịhụrụ ha nwa. Ọ ga-akụnyere ha nkwa ha na-agaghị agbanwe. Mba Iran si lele look at you. Uche ọ dị ka mba Iran ejikwala ihere go do something where they no. Clara ịnụtụla maka mba Iran. Ndị awụ n'isi ekwu ọnwụ mana Imran a na-agwa gị na alụ ahịa ka echi adịghị. Uche ngwa awụghị mba na-anụ how many don go down? Anụrụ na egbuola ihe karịrị 780 something people. Nke akwa nke ihe awụ and I makwa na o nwekwara ihe karị like this. You and I know. A na-asị gị calm down.
oke Trump bịa kwuo na mba Amerịka na ọtụtụ ndị ndu ha eziterela ya ozi na ha chọrọ ka emee mkparịta ụka udo n'etiti ha na ha chọbeghị ịnwụ ịma na enwere onye ndu ha nke naanị otu echikọ nọrọ na asị onye ndu na ihe egburu na mgba ha ndị ndu egbukwara ka nkụ onye ndị ahụ bịa zitere Trump ozi oke nsogbu adị na bịakwa na soshal midia kwuo ya na ndị asa na eziterela ya ozi na nsogbu adị ka a na-ekwu mba Iran agala embassy ndị mba Amerịka gbajarie ya dị na mba Saudi Arabia mere ọsọ ji wee kpụọ si Ronaldo n'ụkwụ Chineke ma na si Ronaldo esila na mba Saudi Arabia buru ụgbọelu ya pịa fega si Fabrizio ya jee kọrọ anyị na ọ dị njuri but we know ya bụrụ ka Ronaldo si hapụ penalty ọ na-agba na Saudi Arabia pịọ gbaga Spain Madrid gbaga Madrid jee ebe ahụ jee nọrọ si ya kọwara anyị na ọ dị njuri mana ọ ga-akụwa ọdụkọ ebe mere anyị ji ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ a sị ọ bụ na ị cheghị na nke a nwere ike ibute ọgụ mba ụwa bụ World War maka na nke a bụ okwu ndị mmadụ kpụ n'ọnụ ka ọ dị ugbu a na dịka ihe a si aga ọ na-enweghị ihe mere gbasara ya na a ga-enwe World War. They are supposed to go to Middle East. Biko nọrọ na Mbaise agala eno ịma ka ọ dị enwere m ọtụtụ ndị oyi ndị nọ na obodo ndị ọcha ndị ha na-akọwa na ha cherela obi n'aka na ụgbọelu anaghị agbazi ime o nwere ihe dị iche na agbawa ọsọ gị mara ebe ị na-agba aga nwere ndị gara visitation ha dị one come back na ha dị one ndị gara ịmụ nwa ha dị one take come back na ọ dị egwu o wee bụrụ ya okwu a ka anyị ga-eleba anya n'ụtụtụ a n'ihi ya gbalịa zibatara anyị ozi na Facebook anyị nakwa na YouTube anyị ọ bụ na ị cheghị na ya bụ mgbadamgba na-agba n'etiti mba Amerịka mba Iran na mba Israel na nke a nwere ike ibute ọgụ mba ụwa ịga na Facebook anyị n'ụtụtụ a ndị midia anyị ebidola n'ụgbọ ọrụ ịhụ na ihe a ga-awụ embassy onye embassy a lekwu ya ewu lekwa ọkụ ịga na Facebook a ga-ehụ ka mba Iran si gbajarie amamọ mba Iran gbajariri ka ọwụ Amerịka mana ịga ebe ahụ ndị midia anyị ga-edescribe ya ka ịghọta ka ọkụ si enwu n'elu na ị chere na ị ga-ahụ egwu achị n'aka agba ime ihe kacha ewute m ihe mere obi ji wee mapụ m a sị ndị shite na Naịjirịa bịara mewa ngagharị iwe denegogiri ihe mere eji gbuo otu onye ndu ọwụ na mba Iran si ha kwa ihe unu na-ezuzu unu mekata ihe a Trump buru ogbunigwe ndị nke a na-efe ka egbe gị na Trump ọ na-achị n'ọchị Trump Chimezie Okonkwo nwafọ ọgbakọ ka you don't know this person ọ dị ka oji ogbunigwe asụ ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyenyeke n'anya n'akwụkwọ akụkọ Vanguard gezie ntị unu marakwa ihe ga-adị arụ unu mma unu anwakwala anwa sonyere ọgụ anyị na mba Amerịka na mba Israel na-alụ ka mba Iran gbara mba ndị e nwere na mpaghara Europe bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egbuola mmadụ karịrị 787 over 787 na mba Iran kemgbe ya bụ ọgụ dị n'etiti Iran mba Amerịka na mba Israel malitere. Mba Iran amachiela isi na mba ha ebupụ nri n'ihi ọgụ dị n'etiti ha na mba Amerịka na mba Israel bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ntorobịa iwe juru obi amụnye n'otu onye ọwụ zuru ekwentị na Jos ọkụ ya ereja. Onye isi ala Tinubu ahọpụtala nwa amadi aha ya bụ Taiwo Oyedele dịka onye minista na-ahụ maka ego na steeti
bụ akụkọ na-ada congratulations na akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọvanọ steeti Abia bụ Alex Oti enye n'iwu ka ahụ na ọkụ latrik lọghachiri na kansụl ime obodo Ụkwa East dị ka o mechara afọ 20 years kansụl ime obodo ahụ nọ n'ọchịchịrị. Ahọpụtala nwa amadi aha ya bụ Emmanuel Obiajulu Anọsike dịka onye isi oche otu pati APC na steeti Anambra bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị kwukwara akụkọ a bụ nke kwuru na mba Amerịka apụtala kwuo na ha agbajariela nga dị 2,000 target ha bụ n'obi ịgbajari na mba Iran. Chere na ọ wee egbu ya ka anyị na-akọ. Ime Iran isi ji anụ ha ọkụ ha hụ na ọ dị ka ọ dị ha. Agbara nge. They don't jam their type. Agbara nge. 2,000 targets. Agbajariela ya. Ịma na ụbọchị ụnyaahụ ka m bịakwara bịa anụ akụkọ na Iran ha gara aga lee ụlọ nnọchi anya embassy mba Amerịka dị na Saudi Arabia were ogbunigwe otu a tụjarie. Mana Amerịka apụtala ugbu a si 2,000 targets ebe dị nga dị 2,000 2,000 ha bụ n'obi ịgbajari na mba Iran na ha agbajariela ya. Ha ka na Leoto Trump jidowe aka ha ka na-abịa na-enwebedi na ọ dịla too late fe na-ete mkparịta ụka. Onye ọbụla dey your day. Mana mba Iran si nsogbu adị ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe ya na ha nwe ihe dịka ịbak out onwe ihe dịka ha nwa ịwụsa ọwa. Ha marakwa na nwoke na ibe ya ahụ bụ n'ọnụ. Ị na-akọwa na Amerịka ga-emeri Iran. I'm just saying. Trump ọ dị nwanne gị? Onye ngọkpala. Hụ na ka anwụrụ si ala n'elu na Facebook anyị lee ihe ndị agbajariri. Trump abịala nye. Lee ihe ndị agbajariri ị gaa na Facebook anyị gị ji anya gị kirie ihe ndị a ka anwụrụ si ala n'elu. Ma ndị mega ngagharị iwe na mba Saudi Arabia. Ndị ka ọ na-ala anyị ka emega ngagharị iwe. Chineke, onye mega ya? Na Nigeria ama mma ndị midia anyị ga-ewepụta ha ya ga ịhụ ka ebe ndị Nigeria na-eme ngagharị iwe maka na egburu otu onye ndu ọgbọ na mba Iran. Lee na ụmụafọ Nigeria. Lekwe posta onye lekwenu. Ịhụ ya. Ihe ahụ ha na-achọ ha hụ ya ahụ ajụọ ha oyi. Bikono. Ike gwara ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute. Gọvanọ steeti Abia bụ Alex Oti nwaanyị ọma enyela iwu ka ahụ na ọkụ latrik lọghachiri na kansụl ime obodo Ụkwa East dịka o mechara afọ 20 years kansụl ime obodo ahụ nọ na ọchịchịrị. 20 years. Oti ọ ga-adịrị gị mma. Ya gajiela gị. Oti ekwesịghị imiri gị mma ijuoro gị iko otu gị ṅụọ. Ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị ya na mma. Ezigbote aha. Ka gị na ego. Ya ka ego. Jisi ike na nke iji. Ihe onye ukwu na onye nta na-akpụ n'ọnụ si gị continue. Jisi ike nọ ike agwụla gị. Onye ndu na-achị ọchịchị witi obi ọmịiko. Ọ gwụchala ihe anyị chọrọ. Uche mgbe ọbụla ọ nọ n'ọrụ. Omega ahụ nke bụ omega. Onye ndu na-achị ọchịchị witi obi ọmịiko. Ọ nweghị onye ndu na-ekwu maka inwe in next election. Ọ nweghị ihe anyị chọrọ. Ihe anyị na-ekwu onye ndu na-achị ọchịchị witi obi ọmịiko. O kwugedo okwu maka ihe election. Ihe ọ gbaga gị wụ n'oge ogbunigwe efepụla. Ogbunigwe efepụla. Clara nke a gaga Mbaise o. Classified mbụ ha ọ gbariele ọ target ya la n'ikwu ya. Ndị midia anyị ụjọ na-atụzi anyị biko lenụ m na ọ ga-ewepụ ihe a. O megacha ka ogbunigwe ọ ga-abata na studio ebe. Ike gwara. Nwanne gaa na Facebook anyị ọ dịkwa ego. Ebe o wee bụrụ ya. Ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post bụ ebe ebelebe nọ wee gbuo n'elu ebelebe bụ ebe mgbadamgba nọ wee gbaa n'elu mgbadamgba. Akụkọ ya ka nkụwo ebelebe egburu n'elu ebelebe o njinji jiri n'elu njinji o.
ọbụla nwara anwa were tiketi ha nye Jonathan ma were kpamkpaso ji mee ya osote ya, pati ahụ ga-eme ka otu pati APC maa jijiji ka Primate Ayodele kwuru, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Mahadum Calabar akwụsịtụla ụmụ akwụkwọ ha dị 9 akwụkwọ n'ihi ime mmapịa n'ule ya na ịganye aka n'okpu ule adịgboloja. A ga-enwe oke ozuzo mmiri n'afọ 2026 anyị nọ n'ime ya ka gọọmenti steeti Abịa na ụlọ ọrụ na-ahụ maka ọnọdụ ihu eluigwe bụ NIMET n'aha mkpirisi bekee gbara ndị ọrụ ugbo na steeti Abịa. Nchabi ikpe ụlọ ikpe mkpegharị ala anyị bụ Apikọt ga-achabi gbasara gbọrịgbọrị na-ahịọtụ n'otu pati PDP ga-akọwa ma aga m anọ n'otu pati PDP ma ọ bụkwanụ ma aga m akpara mgbomgbo na mgbomgbom pụọ n'otu pati ahụ ka gọvanọ steeti Zamfara bụ Dawuda Lawal kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na atọhapụla ya bụ ndị ahụ na-efe ofufe n'otu ụlọ ụka ọgwụ dị na steeti Ondo dị ka akpụchara ndị tọrọla ha $9 bụ 9 million naira. Anyị ga-achabi ụdọ niile jigidere anyị na mba Spain ka Trump ji olu iwe kpuo dị ka mba Spain jụchara ma jụwa isi inye mba Amerịka ohere ịnọ na mba ha awakpo mba Iran. Hey, Spain kwa. Trump sị don't worry, ihe niile ụta anyị na ya agbabiele, ha ziwe anyị ka anyị na-ezi ha Spain maka na ha chọrọ ịnọ na ahụ tụọ mgbe ogbunigwe tụga ya Iran. Spain asị ha mba ọ na-eme n'ihe a ka ọ hapụ ịdị ka anyị na-akwado ọnụ. America si oke ọ nọ na-awa anya ọ dị ka Iran enye n'ụlọ aka azụ. Don't worry, ụtọ jigidere anyị n'ụlọ ya adọbiele ya. N'ụgbọelu ọkụ erejiala ike gọrọ ịma ọ dawa titititi ọ nwoke na ibe ya, ọ dawa timtimtim nwoke na ibe ya. N'obi small war ịma anyị nwa n'ebe amaghị ihe na-eme. Anyị nwa nọ ebe a ndị nọ na village ikekwe gị gara onwe gị ọrụ ịmaghị ihe na-eme, mana mkpamkpa na-akpa ka ihe si aga. Chineke ekwekwala, enwere ike ime wọdụwọ mana Chineke ya ekwekwala. O metụtawala anyị nwa bụ ndị Naijiria. Mmanụ ụgbọala arịala, njem ụgbọelu adịghịzi ka o si adị. O nwere ebe ị na-agaghị aga m ugbu a ma eche ịga. O nwere ụmụ afọ Naijiria tọkịrịla, ha enweghị ikike ịlọta ha ugbu a. Ọkwa nwere na ka m si nụ na mba kedu mba kedu Kuwait, ndị nke ahụ ezigala ụgbọ kedu ihe a na-akpọ ya ụgbọelu, ha jizi awọ mgbọ na mba nke ha. Ime obodo ndị a ndị ike nọ n'azụ ụlọ nga ndị ike na-aweme agagagagagharị anya lọta. Anyị echefuole ihe nọ na-ajụ onwe mbụ na ọ dawa gbawa kedu ihe Naijiria ga-eji awọ mgbọ nke ha. Ndị were ya otu kpuchie kọntrị ha, obodo arụziri ahụ ejiri ụgbọelu jet ka a na-akpọ ya gịnị ji na-awọ mgbọ iji hụ na ataki ọbụla anyị agaghị abata na mba ha. Kuwait a sị na atụrụ ogbunigwe na Kuwait meziri eji werezie jet ahụ na-aprotect their own territory. Nke anyị ebe a hafa Dubai. Okay, Dubai n'azụ na m na-eji aga ya chaji fonu m. Iji agala gọrọ ebe ihe nke ogene ya na-akpụ n'ihu na-akpụ n'azụ. Ụmụ Chineke ga-adị n'etiti ya, na-akpụ n'ihu na-akpụ n'azụ na-akpụ n'etiti. Ụmụ Chineke ga-efe ka ugo mee gịnị fefuo. Chineke ekwekwala ka ọ kpọsaruo anyị nso. Chineke ekwekwala ka ọ kpọsaruo anyị nso. Mahadum Calabar akpọsịtụla ha ụmụ akwụkwọ ha dị 9
akwụsịtụla ha akpụkpọ n'ihi ime mmapịa na ule ya na ịganye aka na okpu ule adịgboloja ihe awụ owe nice move owe nice move ibu expo ibu mgbọ ime mmapịa na ule akarịala na mahadum anyị dịgasị iche iche sorting dịzị ka omenala mahadum anyị dịgasị iche iche aghọọla ebe ị na-eji ego ị gaghị apas ijiri ego yi wee pas biko ndị ọdịnaka ga-enyonye anya na nke amara ihe emere ya ị gara ụlọ akwụkwọ gị ime mmapịa ọzọ dị ka ibe ya wee bụrụ mgbe ụfọdụ ị na-emeghekwa n'ihe a ya dịcha ka ị ga-ada ya dịcha ka ịma ihe na-aga amami na-agwata iji wee maatụ ị na-azụghị textbook automatically ifelụọla some courses o nwere lecturer anyị na-azụghị textbook ị daala bụ n'ime na gịnị ịda ọsọkwa gị dere si ebe a deru Meduguri ị dara ada maka na ezoghị textbook ya Chineke nyere anyị aka gaa n'ihu nwaanyị ọma gọọmenti steeti Abịa apụtala gwa anyị na ndị ya na ụlọọrụ na-ahụ maka ọnọdụ ihu eluigwe bụ NIMET na mkpirisi bekee ha gwara anyị na oke mmiri ozuzo ga-ezo n'afọ a 26 maka ndị ọrụ ugbo na ha gbado anya ha nọrọ na mpempe kwado onwe ha nke ọma lee anyị ụlọ akwụkwọ akụkọ Punch gezie ntị onye ugwu ọbụla apụtakwala zọọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 ka gọvanọ steeti Adamawa bụ kwuru na Cristiano Ronaldo ahapụla mba Saudi Arabia gaa Madrid n'ihi ọgụ dị n'etiti mba Iran, Amerịka na mba Israel. Tinubu eduola Disu n'iyi ọrụ dịka onye Inspector General ndị uwe ojii ala anyị. Oge agaala anyị na mba Iran inwe mkparịta ụka udo ka Trump kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na iwu onye nọrọ n'ụlọ sit at home gọọmenti steeti Anambra ebelatala ụgwọ ọnwa Febụwarị ndị ọrụ steeti ahụ bụ ndị ọrụ steeti ahụ jụrụ ịbịa ọrụ kwa ụbọchị Mọnde ọbụla. Otu nwoke ọgwụ adọjirila daa n'ala nwụọ dịka ọ na-agba ọsọ ụzọ ụtụtụ n'otu okporo ụzọ dị na steeti Rivers. Omega jogging. 1 2 ọ jọgụrụla ihe ahụ sụkapụ nwụọ. A gaziri ga bute ozu ya n'okporo ụzọ. Biko ileela ahụ gị anaghị enye gị ihe ị na-achọ nọrọ. 6 packs is not for everyone. O nwere ndị ga-enwe afọ bia. 6 packs awụghụ for everyone na-akpụ aka body fitted ihe awụghụ for everyone. Buru afọ bia gị nọrọ nwekwara girls ndị akịrị ndị afọ bia. Uche ọ dọrọ ka ọ dị active. Chọrọ ịdị active. Gị na-awagharị janjan na-enweghị isi n'ọdụ. Ọ dị ka nwoke. Akpa aza. Ya bụrụ ka onye nke a si wee sụkapụ mee gịnị nwụọ. Ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Amen. Gọọmenti steeti Anambra nwaanyị ọma ebelatala ha ụgwọ ọnwa Febụwarị ndị ọrụ steeti ahụ bụ ndị ọrụ steeti ahụ jọrọ ịbịa ọrụ kwa ụbọchị Mọnde ọbụla akọtụ salari ya. Ụbọchị Mọnde adịala gọọmenti ọ dịala mkpa too much. Ọ dị egwu o wee bụrụ ya Soludo anaghị achịkwa igirigi ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ The Statesman. Ụgbọala ukwu trọk agbabala n'otu ụlọ ọgwụ dị na steeti Imo n'otu nwaanyị ọnwụ chigbuo ya ozu ya dọrọ ma merụọ di ya ahụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Fubara ezigala aha ndị ọ họpụtara n'ọkwa kọmishọna n'aka ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers. Onye bụbu osote onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Anambra bụ nwa amadi aha ya bụ Afam Obi arajiela egbo. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ lebazie ya anya bụ isiokwu agbadoro ọkpọ na ọgụ na-aga n'ihu n'etiti mba Iran, mba Amerịka na mba Israel. Ka ọ dịkwanụ Trump ajụla ka ya na mba Iran nwee mkparịta ụka udo. Mba Iran n'aka nke ha ajụjụwa isi
na ha na mba Amerịka na mba Israel ga-ahụ isi ya. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ a sị ọ bụ na ị chọghị na nke a nwere ike ibute ọgụ mba ụwa bụ World War. Ị nwere ọsịsa gaa na Facebook anyị, gaa na Instagram, gakwa na YouTube, zibatara anyị ozi, like kwa ma share ya. ọ dị oke mkpa. Anyị lọghachie ụdara anyị tanyere eze, anyị arazie ya ka ọ dị dadarara, agagharịkwala agagharị. Echo FM. Akintola AC, na the place for your car condenser. Workshop. Solid engineers plenty. Akintola go service your old AC. Still send you won't give you. Yes, you won't see Akintola AC today. Their head office still the new market by Sonic Fast Food right inside Bata House, Owerri, Imo State. Akintola AC workshop day first inland road after Benzi Hot House, Katie Suits. The next car AC workshop. Now Akintola AC get up. Call Akintola AC to book for your own AC car services store. 08036 756988 08036 756988. Akintola AC. In God we trust. Condenser compressor. Akintola DD. Akintola. Looking for where to buy any kind of solar and electrical material?
na-agakwa ma a na-agarubeghị ebe a na-agala egila ije ka bụkwa ọgịga ọkụkọ hapụ kpọm ihe ọ ga-eji azụ ụmụ aragbuo ya n'ahụ ihe ya bụ ọkụkọ bụkwanụ mmiri achọ dị ya oke mkpa biko gerenụ ọkwa dị oke mkpa gọọmenti steeti Imo site n'aka ministri na-ahụ maka ụlọ ọrụ na akụ ndị Chinyere gbara ọkpụrụkpụ ji ohere a na-ezi ndị niile ji ekpepụta akụ ndị Chinyere gbara ọkpụrụkpụ n'ala ndị niile ji anya ụgbọala ukwu ji ebu akụ ndị Chinyere gbara ọkpụrụkpụ egbepụtara n'ala ụlọ ọrụ niile nwere igwe eji etiwe ala ndị niile ji egwu aja na ndị niile ji anya ụgbọala ukwu tipa tinyere ọtụtụ ndị ọzọ ka ha gbalịa bịa otu ọgbakọ ọgbụ ga-ewe naanị otu ụbọchị bụ nke akpọkwasara isiokwu ya ịhụ na a gbasoro ụzọ dị mma n'igwepụta akụ ndị Chinyere gbara ọkpụrụkpụ n'ala maka nchekwa ogbe steeti Imo na ịhụkwa na gọọmenti steeti Imo kpatara ego be ịgba ọgbakọ bụ nke a haziri iji hụ na a gbasoro ụkpụrụ dị mma n'igwepụta akụ ndị Chinyere gbara ọkpụrụkpụ n'ala ma hụkwa na echekwara ogbe steeti Imo ya na ịhụkwa na gọọmenti steeti Imo kpatara ego site na biko gerenụ ọkwa n'inyechasị Chineke ekele maka ndụ o biri nke
FM. Rapade. Sukus. Stars. Rapadene. Rapadene. Igo urego. Igo urego. Oloku yuare. Anga tikate. Oloku yuare. Anga riogo. Kode anyị alọghachiela ịbịa leba ya anya bụ ọgụ na-aga
Echo FM.